headline I say I go basa sit at home based on if enough on the 6 days. 6 days. As na achi me ife on a kama try ya 1 it goes step 1 it goes step 2. Mana isi na 1 jump 1 at 3 on what you can so wade. So this sit at home now based on if on na phone and based on if no from IPOB leadership as not the wicked. So no if megido nyelo ndi Igbo. Kedu ka isi wee fia or make any sense? 6 days sit at home. O nwere onye mụ na ya na-agba asị kịta. Mgbe na-agwa yes, enwere ike ime ife for struggle, but don't do aimless things. If you do aimless, you should have a target. Ela kwa ndị bụ ụnụ. And a na-ekwu maka Biafra. Sit at home also southeast ka ọ na-emetụ kịta. So southeast. Mana ọsọ southeast ka ụnụ kpọrọ Biafra anyị chọrọ ịma. Ọsọ southeast bụ Biafra. So kezi uru ọ bara. Na for 6 days na ya lọkụ ndị bụ ụnụ onye pụta ilu agba ya egbe ma mee nka. And dịka esi ma na mbido a sị anyị na sit at home awụ na ya awụ a peaceful exercise, willing sacrifice. Mana zi ina dịka na protect ya with threats. Ife megidolu mmadụ jizi egwu wee na-eme ife osi hozi ya n'obi pụta. So ọ ife mwute na ya subject ndị be to 6 days. Ịma na asị asọkata eze anya ekpuru nkata n'ihu gwa ya okwu. Ịma anyị ekwu ha dịka ya sị na anyị ekwenyere ekwenye. Ife gbasara Simon Ekpa ha ma achọba ị na-etinye ya ọnụ. Nna achọ onye ọbụla gbawa wing ya, onye gbawa wing ya mgbawa wing m. Mana nke a metụtara anyị. What is the essence? A protest. Protest. Even warning strike on a 1 week. Na all warning strike ka chọrọ inye. Warning strike on 1 week. Inye sit at home consecutive 6 days. Ndị ba ya nwụsị. Well, even the video in total rejection of that. I reject it. Ọ dịrọ mma. Ọ ịtawa ndị be ya afụfụzi. A na-asị na gbaragbara felo ka ọwụla ala. Gbaragbara felo ka ọwụla ala. O nwere ife ihe emegidozi ọwụlụ mmegido. Ụfọdụ agwago na freedom adịghị easy. Mana iche ime ife dị M4, ife dị not really, ife dị aimless. N'ihi ebu ọnụ as in fasting, ịma result ya. Ị na-ekwu maka civil disobedience, we understand it. Iche ime ife nwere target. Eke esi lọkụ an Igbo for 6 days. In outside the lock order and lock one Igbo for 6 days. That is wickedness for me. I just mean it on n'ife gbasara Ekpa. Ga dị ka na agba mgba. Aya ha agba mgba. Adom against abịa bụrụ m mgbe a na-eme nke 1 day sit at home. Abịa m oppose way from the start. So na me believe here. Mana I don't want to come out open. Mbia tinye as a debate on my small debate on my channel. Some people, a lot of people vote more in favor of, almost 70% in favor of sit at home. Mana, some people were reservations about even post to. For the West, most of them will access to internet and they know outside. And they feel the pain. They should consult
a conduct poll on sit at home. Ị gaa n'ebe ọ na-akpọ ebe ọ na-eme ebe dị sit at home na-eme. Ha ejiri aka ha gwa gị ka ha si afịa. So the poll, ndị mmadụ dismissed the poll. Dismissed on the ground that the poll was conducted mainly ndị ha nwe access to internet and then outside. Ndị ahụ feel, ndị agọtara ka ndị n'ebe a si wee nọrọ. Dịka nsikwu na mbido, ichi ime ụdị ife sit at home, ichi ime ihe emegodo nwe ife na-aza trial. Imego 1, you try here 2. You can't jump to 6. That is wickedness. You can't even the mother they feel. Most of them in Southeast survives on a daily income. I ain't no daily. A lot of people does not save. How they save? I can't call it no boss ka daily. You see a buono 6 days. Only again ye ka daily again hana go that day. Alien if I lotal ka yeri ogo ndo. It is 6 days sit at home. It is stress. Obi adịghị mma. Mana asna obi nka na-ekwu ebe ahụ onye ọ nwekwara ike je na ebe nke ekwu obi m ka na-ekwu ebe a. Onye ọ nwe his own personal opinion. Ma afụrụ comment mmadụ. Kwuo obi gị. That's a black man food. This is not about food. It's not about food. We meant to go fasting. And I say about food. When we seek spiritual thing, we know. And we go out, we work for it. You can't just order 6 days as a stretch. A minute about 2 from 1. And then they put in a 1 hour. A lot of people are observing it because of it's by force. If you're telling 6 days, you know what it means? Okay, after 6 days, again, I seen him sit down 6 days. What is the effect? What is the effect? And based on what we had, Maazị Nnamdi Kanu, who we recognize, nyakamfo na struggle afrokom onye ọzọ. And since Maazị Nnamdi Kanu ji wee nakpu, a lot of things na-eme aha aga n'ụzọ. Maazị Nnamdi Kanu ka mfụrụ respect nwere for nyanwa. And they believe when Maazị Nnamdi Kanu order a 6 day sit at home stretch. And no go ndị na-afụ Maazị Nnamdi Kanu. And I macha ndị nwere access to Maazị Nnamdi Kanu, ndị lawyers here. Then ndị family members will access to him. And based on the final, Hamid Shawiti, he kwuo force kwuo. Mana ofu onye nọ n'akụkụ somewhere. Second Maazị Nnamdi Kanu disciple. Not somewhere. They dictate for the rest of the people. They dictate. I said Maazị Nnamdi Kanu selinka say na asị. Ebidogo the letters na under his condition he can be able to make certain decision because he's under compulsion. That one destroyed the whole thing. So if Anachikowa any decision Nnamdi Kanu make it from DSS custody is not accepted. So any other if this is what these people are using. I'm seeing comments. Sit at home should be a matter of self-sacrifice, not compulsion. Amachi na-ekwuba okwu n'ife gbasara ife a nna achọba na-agbara onwe m one wing mana ụfọdụ ya so ga-etinye n'ọnụ
ife gbasara Biafra gbasara anyị ncha mgbe nyere anyị ndị be anyị sit at home na north ọ ife because of IPOB ka eji wee nye anyị sit at home o metụrụ onye ọwụna anụwa ọgụ onwe onye del IPOB n'isi ma onwe onye de Biafra n'isi amalụgo ndị ọya affect onye ọwụna ọnya ka eji apụtara ebe ekwu ụfọdụ asị ya you are not IPOB, you are not IPOB, why ya eji tinye ọnụ why ya eji tinye ọnụ say you are not IPOB? Why won't we talk? Because IPOB's actions affect us. Some not affect I positively, some affect us negatively. Only if IPOB mail na balai, one day will it affect I in an adverse way. So I am 18 on Obasalai, Onya says na get on Obasa, I 18 on whatever IPOB does affects us in one way or the other. Abiana, agagido discredit ye family Nnamdi Kanu, discredit ya totally. Bife malase nwunye Nnamdi Kanu ji wee metu. Ndị mmadụ ọha ejiri isi ha mala ife, jiri sense ha mala ife. Asụ nwunye Nnamdi Kanu pụta arọbishie, onye pụta arọbishie, onye pụta arọbishie. Kelifonu na-akọdo ife a. Nọ ya ekwuo arọbishie, onye akwuo arọbishie. Jinunu sense unu agbago m onu ya mbụ. A na-ekwu okwu indirectly. Na-ekwu okwu indirectly. Mmadụ even na church akụzichala ife. A na-agwa behave like the Berean Christians. Akụzichala gị ife ije nene na akwa ma na etu o si wee dị. Akụzicha gị ife ịmalụ na etu o si wee dị na etu o si wee dị. Mmadụ anyị use sense m. Yes, mma na-eso mmadụ. Mana okwugidokwute nke m achọghị nsị nna n'onwe ka nke a dị. Abịaghị m ebe a oppose sit at home. Mana nke 6 days stretch is a punishment, is a wickedness. Or wickedness. Wickedness. 6 days stretch is wickedness. I nwere ike nọ outside ịghọta ha ma ọ dịrị gị mma ịghọta ha ife a na-ekwu. Asa m na sit at home. Abịa m ebe a oppose sit at home ụnụ. Even I conducted a poll like etu ntiwekwu ụnụ na mbido. I conducted a poll on the sit at home. Ndị mmadụ vote. Mana nke 6 days stretch ọ dị wrong. I nwere ike like ya Simon Ekpa because na like Simon Ekpa. Onyo nsi rie. Onyo ahụ lesi na ọ dị mma. Ọ dị mma. Maka na like ya. Ịghọtara? I nwere ike like ya mana mmadụ na-efail. Even Nnamdi Kanu can fail. Mmadụ. Jennifer Eze, you can choose to leave because stop insulting my channel. I have the right to my own opinion. Jennifer Eze, after if you need, I have the right and I'm entitled to my opinion. None of my channel, I mean, when I may have my own particular opinion, just like you have your own opinion. Ni ne somebody mean when he elinsi onya hananyo. Obu onu mere lasha maka ni na ese eju sense gị. O nwere ife mmadụ eme akwa yes, I nwere onye dị perfect. O nwere ife Simon Ekpa na-emecha dị mma. Ome nke dị mma ese nna nke a nwere ka o si wee dị. Ihe eji na maka na Simon Ekpa. Jennifer, the poll I conducted for 1 day sit at home. I have not conducted poll for 6 days sit at home. And by the way, those who saw the results said it is biased in the sense that it is mainly foreigners, those that are not in Nigeria, that had access to internet. That if I want to really conduct a poll on sit at home, that I should go to the ordinary people, the poor people on the streets, and ask them about the effects. And the fact is that the sit at home, a lot of people that are obeying this sit at home are obeying it
out of fear. Not everybody is obeying it because they want to. Yes, I believe too, there are a lot of people that are sacrificing themselves that we want to sit at home. But some people are obeying it because of fear. Prince Henry, yes. If you want to do anything, it's a sacrifice. You have to sacrifice. You don't do aimless sacrifice. What is it? Even a warning strike, is it 1 week? 1 week at a stretch, even a warning strike. The person who said this is at home can set us free. And hello, onye from following me. You can leave. I can't be pandering to you. I can't be saying things that pleases you. I will tell you the truth. After when I say that he wants, you remove yourself. Simple. I can't be pleasing you and telling you things that will suit you. I will tell you the truth. I will tell you the truth. I've abstained myself from commenting on this particular issue. But it's now hurting us. And from all indications, our people are feeling it hard. And Nnamdi Kanu is not in support of this. But, their conclusion is he can't make a nice decision from that place where he's staying. Nnafu comment a lot of you people. You are under his school. He has schooled you. I'm after some of your comments. He has schooled you people. You are reacting based on that he is schooling you. Yes, you are members of his school. Sit at home 6 days is not acceptable. It is hurting our people. It is not acceptable. If you want to give a warning strike, you give at least a day. Sit at home 6 days is affecting our people. It's wickedness. Ụfọdụ asị na ha laikere m ebe a na ha laikere m emekwuzi n'ife maka gịnị ife ga wrong ekwuo. When things go wrong, you speak against that thing. What are you telling me? I'll react to some comments. I'm coming. Akusinashi, you said nobody is buying my idea. Let me tell you something you don't know. Just like the gate of hell, the gate of hell, If you check, if you see the Bible illustration of those going to heaven and those going to hell, you realize that there are more people pouring on the side of people going to hell. So people are prone to follow misdirections. People are prone to follow the wrong side of things. I believe in this Biafra more than a lot of you. But abro ode nkamansi. Adam eme nkamansi. Prince Henry, there's a reason for 6 days sit at home. On a try. May God help you. I'm seeing your comments. So, what am I trying to say?
Yes, one day sit at home in protest of Nnamdi Kanu's detention. Normal. But you can't jump from 1 day to 6 days. Do you know what it means? And most of you people commenting here are not in Igbo. The poor people who have data, who it pains more, they don't have money to comment here. The ones who don't have data, they don't have money to comment. The ones who feel the main pain. That is why I don't want to conduct the poll again. Because conducting the poll, you most of those who comment, who participate are people who are outside. We want to listen to people who are at home, who are facing it. This is my opinion. Tell us your opinion. Stop cussing here. Tell us your own opinion. Stop cussing. A lot of people that will sit at home on that day does not believe in that sit at home. They are doing it painfully. They are doing it out of fear. They cannot come out because they fear being attacked. We oppose the sit at home. We oppose the 6-day sit at home. We oppose it totally. And I'm not the only one in this boat. When I see something that is going to benefit us, I will know. Only if you have a banyere aja. Ọtụtụ ọwụ na alụghọta ya elita isi ha nakpuo 6 days ọnwụọ ma ọ pụta n'ilo ofu ndị agbawuo ye anyị na-eme Biafra. Ọwụlụ dị Biafra ka anyị na-emenụ anyị mazie mmadụ one ya dị ndụ wee ba n'ime dị Biafra anyị gbusicha onwe anyị wee bawa. Asị na na-eme sacrifice mmadụ niile anwụsị maka na na-eme sacrifice. Chineke meela anyị ebere mee ka anyị mana anyị chọsiri ike mana ụfọdụ ha ejizi isi ha eche in the name of na-achọ Biafra mmadụ na-control in the name of na-achọ Biafra. Ama m ka ọfịahụlụ m ahụ ịnọ na side Simon Ekpa mana okweghị m eme. Ọfịa m ahụ ịnọ na ndị support autopilot mana okweghị m eme. Enechana m anya. I can't be supporting what I don't believe. I don't am against the autopilot, man. This particular decision, I don't against it. I can't be supporting what I don't believe. Nchi support one ife nkwenyel. Mona a lot of people na-akpa. Osego ni kwesịrị nọ n'autopilot. Nsi na anya. Enesago m ife anya. Ife do right ka m na-eso. Mmeso n'ebe maka na ndị mmadụ hinne nọ na side. Ya mba, mma agwụ na eziokwu. Adịmasị na m support DOS. O nwechara ife DOS na-eme. Nwere ike so na ma like ho. O nwere ike so na DOS had to a bit lukewarm. Had to a bit lukewarm. Yes. Mana ya ejizi na na ife nwa na-adịghọ ka o si ya adị. Na-emebizi ife. Create the opportunity for anything. Akusinachi, 7 days fasting is different from saying somebody will not go out. Ụfọdụ na-eme fasting ka na-eme business ha ego na-abata. Agụ nwere nchekwu ya ha egbu mmadụ. Ị na-aghọta? Ụfọdụ na-eme fasting ka na-eme business ha. Jennifer Nze, I will block you from this channel if you will not. I'll block you. Yes, there's an application to block people if you cannot comport yourself. Onye me hano na akpọwa sabo. Ima the meaning of saboteur.
Ongiwa Jennifer Busabo, because in some people's reasoning, you are Sabo. Why are you calling me Sabo? I even love Biafra more than you do. I love Biafra more than you do. But I'm not foolish like you. I will not be foolish. I love Biafra, but I'm not foolish. I want something realistic. Mekwe ka mmadụ jiri isi m na-akpa ego. Na-eme saga, saga upon saga, saga upon saga. Saga upon saga. Asị na-eme Biafra. Ịpụta n'ụtụtụ igba egwu na miro. Gbaa egwu. Welu tọnụ Biafra tụ ife ifele. Onye mee n'ọtụtụ ndị kwenyezie ụfọdụ n'ime ahịa ha ekwubu election. Ụfọdụ chọwazie kele ụzọ ọzọ biko. Kedu ife a na-anweta ife a? Anyị na-ekpebere ka Nnamdi Kanu pụta. Nnamdi Kanu is who I believe. Enwere m ike sị na I don't like a few things about him, but o nwere ihe afụtụ to an extent. Ihe afụtụ something in him. Ọ bụrụ ife a na-agata. Sisi Nnamdi Kanu ji wee na-agba onye pụtazi ome ife sọlịa. Onye pụtazi ome ife sọlịa. Saga upon saga. Irobishi onye a. Arobishi onye a taa. Saga bụ season 1, season 2, season 3, season 4, season 5. Ebido saga na onye ọzọ. Agba egwu n'ihu miro. Egosi bicep, muscle. Onye onlooker na-eche ebe ọ ya aba. Ọfụcha ụdị ife a. Ọchịchọ ka ọ bata. Ka m gwazi unu ofe ife. Echekwudoghị na mmadụ. Na ọwụrụ ụdị mmadụ agasị nọkịta ya enye Biafra. Echekwudoghị na ha. Biafra ya abịa site n'ike nke Chukwu. Ọ bụrụ ụdị a esi achọ ụdị a ịgba egwu na miro. Ọ bụrụ Chineke enye Biafra and oil afro na north. Chineke mee ka ọ wụlezie ka afụsasị ya. Maka oil wụ ife ji anyị. Oil wụ ife ji anyị. Oil afro na Nigeria. Chineke ya eme. Ọ wụrụ ya etisa. Aga n'udo. Oil afro. Chineke ka ntụkwasala obi ya enye Biafra. Ọ bụrụ ife a na-agba egwu n'ihu mirror every day. Ọ bụrụ ife a na-agba egwu n'ihu mirror every day. Chineke ka ntụkwasala obi. Brother biko may open wu line biko. I'm sorry Ebenezer onye eze biko may open wu line. May open wu line biko may mekwa another broadcast later. Nwere ike ya today. May open wu line. Biko ewe n'iwe. So, ife a na-eme na-agbawa m obi. Ọ bụrụ sọsọ Simon Ekpa ma DOS. Ma DOS, ọ bụrụ sọsọ Simon Ekpa ma DOS. Enwecha mistake DOS email. Mana nke a na-emezi saga saga, gba egwu n'ihu miro, share wapisho nwaanyị. Ụfọdụ asị gị na nọ under a spell. Nwaanyị. Na-apụtago na spell ahụ. Kele ụdị ife atọnụzi struggle atụ. Nya ka meji ochozi ịtụkwasị mmadụ obi. Chineke ka nna atụkwasị obi. Chineke ka nna atụkwasịzi obi. Ọ yela afụrụ ọnya ya ebido gbabiwe Nigeria wee gbabicha Nigeria. Maka ha ya asị ka ha kee. Maka ndị ka nyezi unu hint. Ndị ugwu enweghị mgbe ha ji chọ ka anyị nọkọsịa. Ndị ugwu enweghị mgbe ha ji chọ ka anyị nọkọsịa. Mana ife ji anyị kọntere asensị warrior. Mgbe anụlụ ọgụ. Mgbe anụlụ ọgụ. Agha. Mgbe ahụ enwe na-aza counter coup. Ebuzo mee coup. Asị na coup ndị Igbo. Na-agbanyeghị na coup ndị Igbo. Ndị ugwu socha na Atọ Mkpera so na Hassan Katsina so na ha ndị sogasị eme coup ahụ ehika.
asị na ọkụ ndị Igbo enwe nwee retaliatory coup enwe retaliatory coup. Now after the retaliatory coup, ndị ugwu nechi anya na ha egbuchago ndị Igbo wee sị na ya ekewa obodo. Under 1 hour ha ji mee announcement na ya ekewa. Ndị Britain kpọọ Gowon si unu ya eluzukwa oil ahụ na South. Mgbe aha amahọ na oil na ya discover oil na North. Mana kịta afụgolo oil ebelieve na aka ọlụ Chineke. Adọ Chineke aha ka nna trust. Chineke ahụ obi n'igwe nọ eji aka eke obodo a. Ndị anyị asị anyị gaa n'onwe unu ka anyị gaala onwe anyị na ife ji anyị na anyị nwere fụkwa na side anyị. O nwere ụbọchị Maazị Nnamdi Kanu na-eme broadcast na ọ na-echeta mgbe ọ na-eme broadcast ọ sị na anyị emecha foil na North nọ na-ekpe ekpere na afịa ife ajikọla anyị ebido na-akwasa. So atrọsọs na mmadụ ka m na-achọ ịgwago based on ife na-agwa atrọsọ na mmadụ. Atrọsụrụ m na obi n'igwe. Mmadụ efelugo m. Mmadụ efelugo m. Mmadụ efelugo m. Atrọsọs na mmadụ. Olileanya anyị dị n'aka Chukwu. Chineke ya zọpụta anyị. Chineke ma ife anyị na-afụ n'ime Nigeria. Nzọpụta anyị na-abịa. Abụrụ ife a na-eme. Ịmakwu na ndị autopilot na DOS nọgidere ọgụ. Ijezie listen otu onye maka anyị nwe group anyị ncha anọcha na-akpa. Ilisten otu onye autopilot. Ịmakwu na onye DOS ka wụrie onye ọjọọ karịa ndị na-emekpa ya ahụ n'obodo a. Onye DOS ka wụrie ọjọọ. Ije n'ọnụ onye DOS, onye autopilot ka wụrie onye ọjọọ. So, dịka ntị agwa unu, based on this ifena, I am opposed to 6-day sit at home. It is baseless, aimless, it is wickedness against our people. Itinye one inyegodo ọgwa 2 days inye emebona aya test go 1 day. Inye 2 days, even 1 day aha na afọ. Ma hapụ unu, broadcast wo short broadcast ka m kwado we ka ọwụlụ. Aka kwado ma kwado all impromptu. I saw what is happening. Ọ na-afụ ndị be anyị ụfụ. Otu o si dụ n'obi ka m si wee kwue. Enweghị m anything against anybody. Ana m ekwu ote na njide wee na-ejide. Ha maachị imejọ ndị na-watch channel. Mana m agwụ na eziokwu zikịta. Na-eme ka m wee ghara imejọ my subscribers who are divided. Enwere m a lot of subscribers. Ụfọdụ kwenye na autopilot, ụfọdụ kwenye na DOS. Sometimes a na-eme ka ị ghara ikwujọ. Mana kịta ma etu o si dụ n'obi ka m si egwu ụnụ ya. A na-eche wee na-eme ife. Daalụ na ebe a ka mma hapụ ụnụ. Ndị be anyị daalụ nụ.